Nchọcha sitere n'aka UNICEF na-ekwu na n'ime Naịjirịa dịka ụmụntakịrị nde 6 bụ ndị uto ha agaghị n'usoro kwesịrị n'ihi na ha erizughị nri otu o si wee kwesị. Nke a na-emetụta ogo ha nakwa ihe ndị ọzọ nke na-eme ka ha na-arị arụ oge niile. A kọwara na ọtụtụ ụmụntakịrị n'ime Naịjirịa na-agabiga ọnọdụ a n'ihi na ha amataghị n'ozuzu oke otu esi eri nri, ha anaghịkwa enweta ihe ndị ahụ ga-eme ka ha rie nri nke ọma. Ọzọkwa, ha anaghịkwa onwe ohere inweta ozi banyere ebe ha ga-enwe nleta banyere ọnọdụ ahụ. Ọ bụ n'ihi nke a ka otu akpọrọ CSON ji wee chịkọba ọgbakọ ịgwa ndị nta akụkọ okwu mkpa ọ dị iwube akụ na usoro erimihe nke ga-akwalite uto nke mmadụ n'ime Naịjirịa iji wee gbaga megide iche aka mgba nke erizughị nri otu arụ mmadụ si wee chọọ a na-ahụta n'ime Naịjirịa. Onye nta akụkọ anyị n'Abuja, Princess Ekwi Ajide, ga-akọtọpụ akụkọ a. Ndị ọbụla kwuru okwu na ya bụ ọgbakọ otu ụbọchị enwere n'Abuja kwenyere na enwere ezi njikọta dị n'etiti nutrition na uto ndị mmadụ, ebe uto mmadụ na-esite na ahụike na ịgụ akwụkwọ ka ha were tụnye ụtụ na uto ọrụ obodo nke ga-eme ka ihe obodo na-arụpụta towanye uto. Dịka Oriakụ Margaret Umo nke Ministri Etiti na-ahụ maka mmụta siri kwuo, nutrition na-ebido n'oge nwaanyị dị ime, n'ihi na ọ bụrụ na nne erighị nri ọfụma, nwa ya agaghị eto ọfụma, nke ga-eme n'ụbụrụ o ji amụta ihe agaghị eto, mee ya o sie ike nwata ahụ iru ike mmepụta ya. Onye na-ahụ maka nutrition na ministri ihe ọgwụgwọ na nhazi nke obodo, Maazị Chris Odomi, gụpụtara mkpa ọ dị ịtụnye ego n'ihe gbasara nutrition, kwuo na ọ ga-ebute ịdị mma na mmụta ọhịha okike, mebinata ụbịam, webata ihe eji enyere ndụ aka na Naịjirịa. Onye na-ekwuchitelu ndị CSN Lilian Okafọ n'aka nke ya sịrị na ọ dị oke mkpa ka gọọmenti Naịjirịa tinye ego n'ihe ọ kpọrọ multiple micronutrient supplements, nke ọ sị na ọ bụ ya bụ igodo imemi na ọbara adịghị n'ụmụ nwanyị ka na-amụ nwa, otumadị ebe UNICEF zubegoro ịkwụ ụgwọ ọkara maka ịzụta ya bụ supplement ka e wee kwụsị ọrịa ọmịọbara niile na Naịjirịa. Okwuchitelu ndị CSON sịrị na otu ahụ chọpụtara ihe ịma aka n'ihu ndị a mere Naịjirịa enweghị ike inweta nlegara anya ya maka ikike ndị mmadụ, mere ha jiri kpọkuo ndị nta akụkọ inye aka ịkụzi mkpa ọ dị itinye ego n'ihe gbasara nutrition maka uto ndị mmadụ n'obodo Naịjirịa. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.